onye ọsọ afịa gbaa gị ọgwụ ị ga-egote ihe na-eyite dị ya mma wee wenata ya. Igbo slangs anyị ga-eleba anya ya gụnyere ndị a: ịnụ maka ụsụ enwere ọnụ. Ụsụ enwere ọnụ. Ụsụ enwere ọnụ pụtara onye a na-emegbu, onye a na-achọ ịkpagbu. N'asụsụ bekee asị onye a na-achọ intimidate. Mma Ngozi bụ ụsụ enwere ọnụ maka na o nwere ihe ọ ga-emenwu. Ịnụ mmadụ apụtasị gị ụgba dị ya bụ na nsogbu dị. Ụgba pụtara gị nsogbu. Ụgba bụ nsogbu. Ịnụ ka mmadụ si gị ka o yie ife ya bụ na onye achọ ka ihe a dị ụtọ n'anya, ka ihe a dị ka ihe kwesịrị ịdị. Ọ sị gị kwado ọfụma ka o yie ife kwado ọfụma ma dozie ebe a ka o yie ife, ya bụ gị mee ya ka ọ dị ka o kwesịrị, ka ọ maa mma, ka ọ dị ụtọ n'anya, ya bụ gịnị ka o yie ife. Ịnụ ka mmadụ si gị ọgbaka pụtara gị ya nwere ijupụta mmadụ n'obi ma iwe ma ọ bụ ọnụma. Sị ka m nụrụ ihe a mgbaka nwanne m mgbaka, maọbụ obi a na-atọkwa ya ọzọ sị mgbaka obi tọọ m mgbaka. Ọ pụtara obi aṅụrị ijupụta mmadụ, obi aṅụ juru gị obi, maọbụ iwe na ọnụma bịa jupụta gị obi. Ịgba mmadụ ọgwụ, mmadụ asị gị gbaa ya ọgwụ. Gbaa ya ọgwụ pụtara gị ịtụgharị obi onye ahụ n'ihe ịchọ ka o mee. Bekee sị gị to convince the person. Ọ bụla ịchọ igote ihe anụnwa n'ahịa, ị gaa n'afịa, ọ bụla efere ya onye ọsọ afịa gbaa gị ọgwụ ị ga-egote ihe na-eyite dị ihe anụnwa wee wenata ya. Ọ ịnatazie n'ụlọ gị ka ị ga-asị na ịkpata gị enyi. Ịnata n'ụlọ gị ejube onwe gị ka ekechi gị anya wee zute ihe ezute. Ya bụ na onye ọsọ ahịa ahụ gbara gị ọgwụ ọ gbara gị banye. Ndị ọnụ nwere ihe ị nwere ikwu, tinye ya na ngalaba okwu ma mee gịnị pinye aka n'akara ịhụnanya ma tụsa ihe onyonyo anụmanụ. Ka emesịa.